Hey! Wanyona noli ya Prince Odumodu okorobiaumuahia yala ndị egwu ya Igbo Amaka Cultural Group onye akolam ọnụwa ọ dịghị onye ma ihe chi ga-abụ onye akolam ọnụwa ọ dịghị onye ma ihe chi ga-abụ onye akolam ọnụwa ọ dịghị onye ma ihe chi ga-abụ onye akolam ọnụwa ọ dịghị onye ma ihe chi ga-abụ onye akolam ọnụwa ọ dịghị onye ma ihe chi ga-abụ onye akolam ọnụwa ọ dịghị onye ma ihe chi ga-abụ onye akolam ọnụwa ọ dịghị onye ma ihe chi ga-abụ onye akolam ọnụwa ọ dịghị onye ma ihe chi ga-abụ onye akolam ọnụwa onye akolam ọnụwa ịlakomanụ na m enweghị ego iwu Chineke na-enye ego ịlakomanụ na m enweghị ego iwu Chineke na-enye ego taa eji ụwa ịlako dị na nwaanyị na-enweghị nwa iwu Chineke na-enye nwa ịlako dị na nwaanyị na-enweghị nwa iwu Chineke na-enye nwa dụọ ya ije n'ụwa siri ike ije n'ụwa kakwara aka o ije n'ụwa siri ike ije n'ụwa kakwara aka o onye nwere abụ onye nwanne ya ofu onye akolam ọnụwa o onye akolam ọnụwa o okorobịa na-enweghị ego ụmụ ụwa kọbe ya ọnụ ịlakọ ya ọnụ ma jụọ n'ọbụ izochi kaziri ya mma o onye akolam ọnụwa o enyi ndị oyiye onye na-enweghị ihe bulisi onweghị ihe ọla akụwa o onye na-enweghị ihe bulisi o onweghị ihe ọla akụwa ọmụmụ ya wara m ma m were ego ma meweghị ego ọmụmụ ya wara m ma m were ego ma meweghị ego onye akolam ọnụwa o echi dị ime onye na-ata atụ were bọọlụ ebe ebere ugwu gbere nke si be ya ebele kwukwa ya o ebe ebere ugwu gbere nke si be ya ebele kwukwa ya o onye ji ụkwụ lagata o nwere ike ruo ejiga nwụ ya n'elu moto onye ji ụkwụ lagata o nwere ike ruo ejiga nwụ ya n'elu moto onye akolam ọnụwa o onye akolam ọnụwa o mgbe m enweghị egwu nke m ụfọdụ ndị ji ya akọ m ọnụ o mgbe m enweghị egwu nke m ụfọdụ ndị ji ya akwụ m okwu o lezie n'ụbọchị taa Prince Odumodu bụzi onye nwe egwu o lezie n'ụbọchị taa okorobiaumuahia bụzi onye nwe egwu onye akolam ọnụwa ọ dịghị ọnọdụ ụlọ adịgide o onye akolam ọnụwa ọ dịghị onye ma ihe chi ga-abụ onye akolam ọnụwa ọ dịghị onye ma ihe chi ga-abụ onye akolam ọnụwa ọ dịghị onye ma ihe chi ga-abụ onye akolam ọnụwa ọ dịghị onye ma ihe chi ga-abụ onye akolam ọnụwa ọ dịghị onye ma ihe chi ga-abụ ebe onye ọsọ ruru nwanne m onye ije ga-erukwu ya o ebe onye ọsọ ruru nwanne m onye ije ga-erukwu ya o ajọ nke nwe onye na-erubegara aka ị na-anụ onye akolam ọnụwa echi dị ime ọgaranya na-esilachi ego
lesilachi o ọgaranya lesilachi ụmụnne m ego lesilachi o Achụwa ọkụkọ nwada nwa ọkụkọ wee gbaa ọsọ ịlakọmanụ na m enweghị ego ọ bụ mụ bụ mbụlụ enweghị ego ịlakọmanụ na m enweghị ego ọ bụ mụ bụ mbụlụ enweghị ego ihe maghị ijiri karịa mụ n'elu ụwa o ọ dịka ndị bụ Chukwu ijiri karịa mụ n'elu ụwa ọ dịka ndị bụ Chukwu o Chineke ebe nsogbu ka uwe mele nwanne amaghị gwa nwanne ya o nsogbu ka uwe mele o enyi amaghị ezi enyi ya o onye akọla m ọnụ ụwa ndị ọma mechafa mba onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ ụwa ubibi onye yigo ibi ya yigo ọnọdụ ọbụla hụrụ mmadụ ibe gị o ejili ya akọ ya ọnụ ọnọdụ ọbụla hụrụ mmadụ ibe gị o ejili ya agwa ya okwu Chineke egwu mụ si na Chukwu egwu mụ si na Chukwu egwu mụ si na Chukwu akara aka Chukwu nyere m egwu o ịlakọmanụ na m enweghị ego ịbụ Chineke na-enye ego ịlakọmanụ na m enweghị ego ịbụ Chineke na-enye ego onye akọla m ọnụ ụwa ọ dịghị ọnọdụ ụlọ adịgide o onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ mere gịnị wepụ yo mere gịnị wepụ yo mere gịnị wepụ ọfọlọgwụ ka m ji aga o ọkọmanụ ụwa nwanne m o ịjụọla chi ma jụjụ o ọkọmanụ ụwa ịjụọla chi ma jụjụ anagakwara m onye ka ya o onye ka m kwuchọrọ n'ụwa anagakwara n'ime onye ka ya o onye ka m kwuchọrọ n'ụwa o onye kọla m ọnụ ụwa o echi dị ime nwanne enweghị nne na nna nwere ọnụ okwu ọgwụ chi ya la lụrụ ya ọgụ nwanne enweghị nne na nna nwere ọnụ okwu ọgwụ chi ya la lụrụ ya ọgụ eyile enweghị ọdụ ọ bụ chi ya la chụrụ ijiji o onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ onye na-eme ọnụ ụwa o si ụwa ya kacha mma o onye na-eme ọnụ ụwa o si ụwa ya kacha mma o onye dị malazi gwanị m onye dị malazi ịkwagodi wibaro taa erechi na ọ ga-adị mma o ịkwagodi wibaro taa erechi ya ọ ga-adị mma o ọ bụ Chukwu na-ebuli mmadụ elu ekwekwara ọnụ ụmụ gbagbo onwe gị ọ bụ Chukwu na-ebuli mmadụ elu onye akọla m ọnụ ụwa ọ dịghị ọnọdụ ụlọ adịgide o onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma wele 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 sọwa sọwa ya ga onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ụmụada niile onye akọla m ọnụ ụwa ọ dịghị onye ma ihe echi ga-abụ onye akọla